Nwata akwụkwọ na St. Lucie Secondary School Ọka Nwada Stella Maris Agbodike eturugo ugo mmeri na 2024 Chinua Achebe Essay Competition maka ndị nọ n'ọgbata Secondary School na Anambra State. Ya bụ asọmpi ya bụ ndị Society of Young Nigerian Writers Association Anambra State Chapter bụ ndị chịkọbara ya dịka na-emerube mmemme Chinua Achebe Literary Festival ya na ncheta maka ya bụ odogwu na ụdị nnukwu iche dịka e nyere nkụzi maka ya. Abigail Mba pụtara anyị akụkọ a. Evo Uchendu bụ nwata akwụkwọ Community Secondary School Okpuno bụkwa onye na-esote onye turulu ugo na ya bụ asọmpi ederede. Ha ji isiokwu mmemme ahụ bụ ncheta ọkammụta Achebe n'oge dị otu a were dee ya bụ edemede. Ejikwa ihe ha mara gbasara ndụ Achebe ma etu ha siri hazie ya bụ edemede were nyochaa ya bụ ihe edere. Ndị tụrụ ugo na ya bụ asọmpi Nwada Agbodike na Uchendu kelere ndị haziri ya bụ asọmpi maka ohere e nyere ha iji wee gosipụta onyinye ha n'ebe ọ gbasara ihe odide ma kwukwa na ya bụ asọmpi ga-enyere ha aka n'ọdịnihu. N'Ọka, abụ m Abigail Mba maka akụkọ ụwa ABS.